Hi guys. KZN wants to do head, shoulder, knees, and toes, and eyes, nose, mouth, blah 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 for you guys in Igbo. Stay tuned and enjoy it. Let us welcome contestant number 1. Let's go there. Isi, impempe, ini, opa, isi, ini, iki, Hey. opa, na, anya, na, inti, na, imi, na, onu, isi, inge, one, opa, na, Sorry. na anya, Mm. na inti, na imi, na onu, isi, umpun, Jesus. ini, opa, Because shoulder is what in Igbo? ini, iki, Hey, ini na iki. Oh, okay. iki, Hey, okay. Can they buy? ini bande, Let us welcome contestant number 2, Zite Freedom. Let's go there. isi, mpaka, Jesus. ini opa, isi, mpaka, ini opa, na anya, na imi, na nti, na onu, isi, mpaka, ini opa, isi, mpaka, ini opa, isi, mpaka, ini opa, na anya, imi, inti, onu, isi, mpaka, ini opa, Okay, shoulder begin in Igbo. mpaka, Okay, mpaka. Okay, can they buy? ndewo. Ndewo. Oh, let us welcome contestant number 3, Kansilito. Let's go there. Isi, enu, aka gị, isi, ọba gị, ọba, isi, ọba gị, ọba, Jesus. isi, enu, aka gị, isi, ọba gị, Ọba. All right. anya, imi, ntị, na ile, isi, enu, aka gị, na isi, ọba gị, ọba. Hey. isi aka enu aka gị, isi ọba gị, ọba, isi aka gị. Nke bụ isi ya bụ? Kedu nke bụ isi na nke bụ enu aka gị nwa? Isi enu aka gị, isi ọba gị. Okay, isi ọpa gị. Isi enu ọba gị. Yes. Isi ọba gị, ọba. All right. Na ọnụ. Okay, ebe anyị na-emecha ka bụ ọnụ gị. Okay. Na anya. Na ọnụ. Na imi. Na ntị. Okay. Isi. Yes. Enu aka. Isi ọba. Ọba. How? Kene ndị be anyị? Oh. Ndị be anyị, ndewo. Ndewo no.